But at one time they will come to 130 churches where you are. When we are barely expressing ourselves as provided under the Constitution, the right of freedom of worship. If you don't want us to express ourselves by talking about Biafra, are you calling for war? Biafra is not a call for war. Yes. It is only blackmailers that say that Biafra is a call for war. That's your hand up, that's courage. That's your hip. I'm on the APC, I'm a leader of APC. And we will say it in the gathering, and when you need to go. Biafra is a call for referendum. Nothing more, nothing less. And how dare Buhari say that he will not abide by the need to call for a referendum? If you call for a referendum today, and those who are in support of Biafra do not win by at least 90%, I will commit suicide. Referendum is simply to put a box to those in support, yes. Those who are against, no. Put the two boxes. Buhari sayegbe. Elehona to Rasanya Yalumo. Why is it difficult for the elites to join up? So that Ele Magabo Nigeria here again. Because Nigeria is sick beyond limit. Nigeria is the only country in the world where every single project that is put in government is put with a plan to steal some money. That is the truth. Third mainland bridge, third Niger bridge, they do well. Every year, second Niger bridge, Obasanjo, second Niger bridge, Yaradua, second Niger bridge, Jonathan, second Niger bridge, Buhari, second Niger bridge. Second Niger bridge, So what we are saying in summary is that it is not true that the laws of Nigeria do not give us space to agitate for our rights as a people. Go and see every section of the Constitution that provides for our fundamental human rights. We have never exhausted any of it. But the truth of the Nigeria is that it is the individuals who are running the Nigerian state, who are angry, who don't like the Igbo people to develop, that are suppressing it. Today they are saying that the trailers in Apapa are making life difficult in Apapa, correct? How did that come about? When Obasanjo stopped the importation of textiles from Port Harcourt Wharf, everybody is now forced to go to Lagos. Port Harcourt Wharf is empty. If you allow those people who are importing through Lagos to all pass through Port Harcourt and the Calabar and the Warri, you wouldn't have that congestion in Lagos. They're making it seem as if solving the gridlock in Lagos requires rocket science. It's not. There is suppression of business interests aimed at suffocating Indigo. And we must be bold to address it. Because unless we do so, we do not work. Today, a lot of people are happy celebrating that Dangote is the richest man in the world. He's not richest in nothing. When you are given a monopoly to import cement, and the Beto is stopped for many years so that only you will have a leeway, and then you import the whole flour, and then you import all the sugar, and then you import all the salt, and they stop it, and they give you a waiver. Even if it's a moron, you will be the richest man in Africa. So all the monopoly legislation that is in Nigeria, we must fight against it in the spirit of Biafra. And we must work to take advantage of it. Because the truth remains that we have a voracious appetite for education, we have a voracious appetite for entrepreneurship, and we are strong believers in the right of our women. Anytime there is a suppression in the right of women, Ngibu are the worst victims, because we have the largest army of educated women across this country. We must be in the forefront of every agitation to fight against, to suppress women's rights. Our women should not be like Buhari's wife. Their position is not in the kitchen. And we have daughters who are
because I will close. One commits an offense if there is a law written down clearly published. Show me any law that says you cannot hang a Biafran flag in Nigeria and I will be guilty. Show me any law. Nowhere. So they have a right. So is there a law against the color or the design or the distance? Supposing you paint your car the Biafran flag, would they arrest the car? Supposing you paint your house the Biafran flag, would they arrest the house? So what is the offense in hanging the Biafran flag? What of the Euro beer? Euro. And I must say that we must find a way to begin to enjoy this right, start taking advantage of our legal system, and bringing all this over 10 billion naira we waste every year to train our children out of Igbo land back home. But I will conclude by saying that we must work hard to save this language. If the language continues to die at the rate it's going, UNESCO has said it. Surely goodness and mercy shall follow me. How can you pray in Igbo and then we surely goodness and mercy shall follow me? I have asked them in different Pentecostal churches. Surely I will be Bible. That is the last verse of Alma 23, which we all learned in the primary school. Next year, it demand a break about so nobody why do you say it in English after praying in Igbo? In conclusion, by 1970, we were small. I know he put name him now. For the name of no book is my Bumba. And I said, I people could go on. I hope Nigeria area. Nigeria, Abashiga on Divo. Any name in Nigeria also Shaka, make it a Divo. Make it a Divo, girl in Nigeria. Woman none in Igbo in the way Ndeli Chicha and Para Nigeria, when you chicha on an Igbo, Ndichigai Chichi, she Haria Nigeria war, when you are Megino. Aga Hare Nigeria also the Shibalo Yibalibe. When you're the weekend, Meji Bekia, Bike Sheria. Nina Gishi for your Walashimuji would I. Only all a Gigi Ranyayo. And when big issue from Manasa, only Gigi and Gishi wood to it. Indeed, we would do anything down. And you wouldn't like it. I know they all my share, and you wouldn't all my share. Israel. People. Any emega, Iji Megani, Iji Mepega, Angelo, Agabama. In a young nation, here Megapa, Omega do Parandos, or in my body, and for don't have any good you could do. I can't do this one on the zoo to keep a cool boy. Okata sindi no no chichi we couldn't even in APC onye APC oge kunu bi onye no na government oge kunu bi maka ndi Igbo na wo for ekuto okwu ihe dịka Biafra ndị Igbo anya ga gba na Africa ga si n'ikuta ha na Biafra imejo na government kedu ifu maka
former member House of Representatives 2003 to 2007. Ekwere na ha kwuru na ndị Igbo gwụrụ akwụkwọ na ndị gafere agafụ na ndị ji egwu nwee ike chọrọ ikwuchi ike na okwu gbasara ihe ndị Igbo. Nwata ha ahụ fụga ndị ọzọ gaba mbido fụma ịsha ọfụmara ha ga-bido kwume ejikwa maka chi oge ga nrụ ka ọ bido fụma ya fụma ha ga oge ya erume ma gbara anyị bụ gbakọ nka. Ọ dị mma achọrọ ka ịkọwara ndị mmadụ otu ihe ma ọ bụ ịbụọ bụ ihe a na-atụ anya na a ga-erite n'uru mgbakọ agbakọrọ ebe a maka ọ bụghị nzukọ ịnọkọ mee nzukọ kwuo okwu isi na etu a ga-esi tinye n'ọrụ nke a kedu ihe iche na ọ dị iche na nke ọzọ niile anyị ihe m lega anya na nke wụ ndị ebe ka anyị shida na nsụkọ anyị nwere ebe a bido bịa mebe ka anyị ego ahụ edomara ha oshi bekee ha were ha bịa nwee yunivasiti ebe a ha bịa nwee politeknik ebe a ha bịa nwee indọstrị ha niile ebe a ha kwụsị nọ na-agagharị ụzọ ije na-agbagharị onye ọbụla jiri ije kwesịrị ịya anyị ha were ego ha bịa mebe ebe ọhụrụ ọnọdụ Naijiria ejikwa maka shọ ha ga-enweta. Ekelela nwanne m nwoke onye nwe Gregory University ndị ọzọ meme aka ya ọ ga-arịrị anyị mma ya wụrụ ndị anụbe maka Gregory University ha jichi ike bịara oge abịa lee ha ọrụ na onye ka enwegakwa na indọstrị ebe dị iche iche eji maka cha emecha ihe ọ ga-emepe anya ndị ahụ bido bịa hụ na ha ekwechi ịhụ na akụrụ ụlọ ọha bụ. Ọ dị mma tupu anyị hapụ anyị chọrọ ịjụ nye bụ mkpu a na-eti Biafra ọ dịka a gasị na hapụrụ ya ụmụaka na ndị ọkada na ndị na-erijubeghị afọ n'uche nke ọnụ o rubeghị mgbe ndị ọnụ na-eru n'okwu dịka gị na ndị ọzọ kwesịrị itinye anya n'ime maka anya bụ Biafra ọ bụ sụsọ mgbe e kewepụtara anyị ka ewere ụzọ mmụọ Biafra ga-eji rụọ ọrụ anyị nọrọkwa na Naịjirịa. Ndị chọrọ ite n'ugwu ha etera ndị chọkwa ndị tere echi gara aga ha etera ama onwe m enyere m ha free legal service many years ago iji liga anya na okwu dị iche iche ahụ onwe onye ama gbasara m na gbamjije ha free legal service mgbe ebugakwa eji m agacha onye ike na ji ejilagwara mmadụ si abịa jikere ọ onye otu ya bebe enyi m aka. Ọ dị mma ya bụ n'uche nke gị na Nnamdi Kanu nakwa ndị ọzọ na-ekwu okwu Biafra iwere onwe enweghị iwu Naịjirịa na because ofu onye a na-akọmiti